People want to gossip with you about something. Say, oh, let's talk about it. I don't want to take the grace away from you. If you watch me this year, have you seen me responding to any blogger or write-up? Have you seen me responding to anybody? No, sir. No, sir. Have you seen me responding to anybody this year? No, sir. Because there is more land to conquer. This year, whatever they lack, let them say, all right. Other people will respond to them, I am too big. I've come to realize that anybody that talk about you is at your back. Always Yoku. Share this video. Shut up. Eat. Am I speaking to somebody? Yes, sir. People that always talking about Ebuka, watch all of them. I am bigger than them in everything. Some of them cannot afford my shoe. Always you. When people talk about you at your back, they remain at your back. Anybody greater than you will not have time talking about you. At all. Anybody that is higher than you, either the person has lost it, so he wants to be, he's talking out of jealous. But most people that gossip about you, they are at your back. And they will remain at your back. Amen. Because when you are on the top, you become the topic. When you are the head, you become the headline. Ego prophesy tire. And the only blue fail or turn sin our father. In 200 meters, merge onto Boulevard Alassane Ouattara. One day you will look for a priest. He got your father the break with man for here. On that day, you will turn and start fighting yourselves. Merge onto Boulevard Alassane Ouattara. I'm gonna say us here. Onu bucha boogie de kebu na enwe bi de bo nkan. So take note of our prophecies. No so be Ebuka zi kebu ge. Efros in the father de boogie here. No how wanna send the people. When our turn is here, begin to kill one another. That is where it will end. That is where we definitely end. They saw a shadow. There is something like a mirror showing a priest becoming intolerable in the name of Christianity and evangelism. Because if you're not careful, Psalm 11:3 says, foundation once destroyed, what shall the just man do? The foundation of Christianity is facing a crisis. People are joking with prophecy, doing Beth Niger with a prophecy, a good prophecy. Ụmụnne m, ana m ekene onye ọbụla unu mana ihe onyonyo wepụtara maka nna anyị ukwu Fada Mbaka, Fada Nwebe Joy na Brother Ebuka Obi. Enwelu ndị na-asị m na m ekwuro much maka Fada Nwebe Joy so mee okwu a na-eko achịcha. Unu n'ihe onyonyo ahụ na ya afụ na o ruo na nkeji 20 ọ karịrị 20 minutes and some seconds. Mana otu o si na dị okwu ada agwa okwu abụrụ nni. Asị m na anụ na-ata na-eche bụ nta nsị na mma eweta ozi ọzọ. Nna anyị ukwu Fada Mbaka nọkwa na ya, Fada Nwebe Joy nọ na ya, Brother Ebuka Obi nọkwa na ya, na ọtụtụ ndị ọzọ ebe o si wee metụ gị. Ụnụ ma na ofu ibe ji na-esere nkịta na ndị mmụọ. Maka mbọ m na-agbakwa n'efe abụ ka ntụnye nke m, maka ebe ọnwụ na a na-eme ndọrọ ndọrọ m nsọ ada anọ ya. Nya ka o ji bụrụ n'anya na ọtụtụ ụlọ ụka ma ebe a na-agba ka efe Chukwu dịka social club. Ekpere m bụ ndị Chukwu na-akụ aka n'ọnụ ụzọ obi ha ka ha meghee. Kedu ife m na-akọwa? Ụgwọ mmadụ ji ndị mmụọ bụkwanụ ndụ ya ọnwụ, maka onye ka o ji aba azọta ndụ edebere ọnwụ. Ụmụnne m, aka m na-ayọ tupu m kwuo ife m chọrọ ikwu. Brother Ebuka Obi na-anwụ ike ya, ọ na-achụ aja. Fada Nwebe Joy take oath of celibacy. Yes, nke a so na one of the 7 sacraments of the church, the holy orders. O nwere onye ya asị na nke ya ama elu. Kama ife ndị wee bịa ka m kwuo okwu a wee tụọ onye ọbụla mmehie ya n'ihu wee gbazie bụ na ka ahụ eri ada eri onwe ha. Uche anyị ya adị ya. Ọtụtụ ụmụ nwaanyị na-aba kichin na-esi ndị mana enwere cook nwee chef. Ọ bụrụ onye ọ na-ata ọnụ steering bụ driver, uche anyị ya adị ya. Maka enwego so many messages and the counter messages, accusations and the counter accusations. Mana ife ndị wee gosite ihe onyonyo mee na mbụ bụ ka anyị na-enene maka anyị ncha niile bụ servants, ofu master ka anyị nwee. Mana ife ọsọ gị na-achụ aja, ife ọsọ gị na-ata afụfụ maka ọrụ Chukwu, ụdị otu ọsọ gị teki, ụdị sacrifice ọsọ gị mee,
Sacrifice without obedience is nonsensical nonsense, because obedience is better than sacrifice. Ọ dị biblical. Obedience, nya number one law in heaven. Ụdị aja ọsọ gị na-achụ, ọ bụ na irubere isi ebe ị kwesịrị irube isi, ma fada o ma broda, to the authority nwee ike call gị to order, to ndị nwee ike sị gị n'ebe ndị nwee ike sị gị kwụsị ịkwụsị, ọ bụ na irubere isi o nwerọkwa isi. Unu ma na ikwu eziokwu nabata eziokwu na-esikwa ike. Ọ mmụọ Chineke na-eme ya na amara Chineke. Maka ekwensu ekwetabara na ọ dị guilty today, ewu na o kwetago, ọ ka ayọ Chukwu nna mgbagharụ. Achọrọ m iwepụrụ Fada Mbaka okpu ka m salutuo ya. Ọkwụnụ m adoration Fada Mbaka, ọ na-achụ 30 years. Agacha nke Fada Ede nọ na passive format now, nke Fada Mbaka nọ na active. So I asị na the oldest ministry dị active now as far as Catholic Church is concerned. Ọnwago okpuru bishọp ịtọ ka ọ nọgoro, ọ dọrọ fecha ụmụnne m. I remove my cap for him. Kama na anyị agbado anya ka anyị ghara abụ na accuser of brethren. Anyị nche ka m na-agwa okwu a. Ka anyị ghara abụ na accuser of brethren. Ka anyị bụrụ brothers keeper. Ka anyị ghara agba n'onwe anyị ọtọ n'afịa. Ịbatazie n'emu na ịmanye nwanne gị akwa, o nwe ka ọ dị, mana ọ n'afịa ka ị gbara ya ọtọ. Ka anyị ghara eme na paradise of heaven ka ọ bụrụ paradise of fools. Uche anyị ya adị ya. Ife ọ sọrọ mmadụ bụrụ enwere onye dị worthy n'iru Chukwu, ọ site na ebere na amara Chineke. Nobody is worthy. Kama na ị na-agba mbọ, Chukwu na-ene mbọ ị na-agba anya na the motive. Ọ ga-ege na ndị oge emere ebere. Nene level Moses, ọ sị ya Chukwu nya ga-ekwe ya na ndị oge emere ebere. Tupu nkwu efe m chọrọ ikwu maka nwanne anyị nwoke brọda Ebuka Obi na Fada Nwebe Joy. Enwe ọtụtụ ndị na-aba bịara a na-ekwu okwu Fada Mbaka asụwa na m kpatara ya na m jikwa wee nye meseji mekwa nke ọzọ. Ụmụnne m ụnụ pụta na ụfọdụ n'ime ụnụ ka bụcha ụmụazị ụnụ aghọtara a na-akwu ekwu unu a na-egere egeru. Okwu siri ike mmadụ ya ekwu ya. Oh yes. Adama eweta sentiment na spirituality. Ha na-aba adro compatible. Sentiment and the truth as well, they are not compatible. Fada Mbaka bụ nnukwu mmọnwụ. Amarọ m ya as a coward. Ama m ya as onye na-akụ hama n'isi ntu. Ememe ihe onyonyo nke mbụ. Ekwurọ m okwu m kwesịrị ekwu. O wee bịa gbado m na akpịrị. M wee kwuo nke abụọ. Ife ọ na enwepụtara ya pigbuo ya. Oge m nọ na martial arts wee nweta my first down black belt. The spirit of boldness martial arts na-enye. Eche nụ ọga eche mụọla emụọla, ọ baghị uru na-agba ukwu ose okirikiri. Okwu a na-asa anya ada ebi ọsịsọ. Ife nji wee mee nke onyonyo nke abụọ unu ncha na-akpụ n'ọnụ n'ọmụbụ ya, unu ji edo na unu aghọtara. Unu amara ime okwu a. Unu amara ebe o si bido, unu amara ebe o jedebere. Ife nyere bụ ndụmọdụ. Eji m good manners wee cheta Fada Mbaka maka anga ka ọ ghara eji n'iwe wee mebi ife. Oh yes, amụrụ m ya as a coward. Unu ife o kwuru na-ewepụ spirit of gentleness batara ya n'ime ọkpa afa. Oh yes, ọ ife nji wee mara ya. Afụ ntị sị ma ayọla. Ọ bụrụ ife niile afa ha bụ George bụ ndị ọkaikpe. Ọ bụrụ ife niile nne na nna ha bụ George bụ ndị ọkaikpe. Ọ bụrụ ife niile aba Samson siri ike. Ama m ya so onye na-agba ọchị ikwu okwu ọdagbowam nke ị bụtara ịbụrụ na-eje. Anger ended the ministry of Moses and Elisha. Ọ ife nchetara Fada Mbaka. Mana nke a dịba. The first issues mụ na Mr. Matthias Ezeakụ nwee ifo gbasa Fada Mbaka. Mbọsị izi ọ kpọrọ ya afa ka leti Edunwa Dike nwụchara. Ụfọdụ n'ime na-ama ekwukwu okwu na nke ahụ. Mgbe e nyere ya suspension, eso wee kwuo okwu. E nwere a whole lot of messages anyị so wee kwuo okwu, attacks a na-enye ya. Nyecha messages nụọ ọgụ n'afa ya. So ọ bụrụzie nwe ebe e nyere ya correction. Ịmakwa na dọkịta na-agwọ ọrịa na-arịakwa ahụ ọ dịkwa unu, uche unu ọ dịkwa ya. Abịa na nwanne anyị nwoke brọda Ebuka Obi enyego m ya ọtụtụ ndụmọdụ n'ihe onyonyo. Ma mgbe ndị landlord agụ nwere issues, ụmụ uchu woman nke ekwu maka marriage and the prophecy, a whole lot a correct goro. Unu chọọ ka mkpọba iyi, unu chọọ ka ndị insulting, no, I correct in good manners. Mana baby Christians, kindergartens, ndị nọ na mid stage will not understand it. And ọ bụrụ ọkpa egwu gị ka mmeji wee gba. Kama ntaba na nta ụmụazị achị ụmụ nkịta wee nakpuo. Ọ Chukwu na-anọrọ ndị ozi ya ọgụ. God fights for his servants. Tupu nkwuo okwu a, ka cheta na anyị na-digress, we have deviated. Maka original testimony anyị kwesịrị na-enweta n'ọgbakọ ụmụ Chukwu abụrụ na the barren conceived. Ha ncheso, mana ọ bụrụ ya bụ ụzọ. Ọ bụrụ na the lame walk, ọ bụrụ na the blind sees, no. The original testimony bụ na a sinner has become a saint. The original testimony. Ị makwa na ofu onye akwụna nwere ike destroy 100 men and their generations maka nwoke dara n'ogbenye, o metụ nwunye, emetụ ụmụ ya, metụ ndị ọgọ, metụ ndị ikwu na ibe.
sọsọ ofu onye akwụna ofu akwamiko. So n'ife ya dị ekwu maka salvation, ọ bụrụ maka signs and wonders, miracle be expenses to God, miracle be expenses to heaven. Na Chukwu nyere nwa na o nyere ego na ọ gọziri gị na ome ife dị na-abụ God na-expend. What God gets in return as profit bụ salvation. Na mkpụrụ obi na-achịgatakwuru ya na ịbịa na-eme ka ya na nwa ya kpafuru akpafu anatago, a na-enwere ya celebration in heaven. Remember the prodigal son. That is the only thing that will cause joy in heaven, salvation. So anyị bezie na-enye so testimony ụlọ moto na square na ọsọ ya maka ife ndị akpatara eji enwe ndọrọndọrọ iche ka efu na ma ndị fada anyị ma ọtụtụ nsogbu a na-enwe bụsị ndị nwere ministries na a na-eme ebe niile apụtaghị na ọ dị correct. What is popular is not always correct, and what is correct is not always popular. Let us be careful. Na everybody na-eme ya apụtara na ife ziri ezi. Kedu ife onye nwe anyị chọọ? Anointing na-adị na message, ọ na-eweta repentance, ọ na-adị na egwu, ọ na-eweta joy, ọ na-adị na prayer, ọ na-eweta deliverance, ọ dịkwu na shadow Peter break a yoke. Mana enidi ha anointing n'eluigwe, enwere ife eji eme no yoke to break in heaven. Anointing wee back ewere ya render service. Mana ife ya eme na ijere eluigwe with the fruits of the Holy Spirit ebe ka salvation dị. Mana nke ndị be anyị na-achọ bụ nke anyị eji wee kwatuo ha na ana. Onye mere ọtụtụ ndị witch doctors meghezie ụlọ ụka, a na-akwatu ndị mmadụ na-agbajisi oche ụdị aka ndị be anyị na-achọ. Eya ama na enwere eyes of faith. Enwebe na-ezi ozi ọma na Lagos early 2000 wee na-ezi onye akwụna ozi ọma wee gwakọta ya okwu anya mmiri gụwa ya n'anya, ọsị m na onwe ebe oyi enweta akwa merụ mgbada na omeyi nwuzi akwa wee pụ iro. Agwa m ya maka ịtarị apịara Christ a whole lot of things as the spirit led. Oge ahụ ji m onwe ebe oyi enweta akwa merụ mgbada mfụ na anya ya emeghego the eyes of faith. Ncheta the two disciples to Emmaus. Ụmụnne m, God can use anybody. Ka anyị were ya nwayọ. Nsogbu anyị nwere taa n'ọgbakọ ụmụ Chukwu that we lack teachers. We lack teachers under the influence of the Holy Spirit. Onye bụ nsogbu anyị nwere. Ọtụtụ enwetago mkpụrụ nke afọ, nweta ego, nweta a whole lot of miracles, signs and wonders, mana ha amara onye bụ Chukwu. Onya ka ọtụtụ ji wee marụzie dia pastor, marụ dia man of God. Anyị fụrụ ihe onye Fada Nwebe Joy megasị, o ji welu accuse gwa brother Ebuka gwa ya ma demons ji ya ma ọtụtụ ife ndị ọzọ. Ife ndị a ka nchọ ka mmanya ọnụ tata. Fụkwa nke a na-reply from Zion Media Warriors, onye ka njesi na na-enwe messages and counter messages. Mana anyị na-eme elu na-eme ana ka anyị cheta na onye ma agụ egwu ada azọ microphone. Onye nwe anyị si na enwere onye nwere ike ịbịakwute ebe so na onye nna ya kpọta. Ọ bụrụ na ike aka anyị ka anyị ji nweta members, not at all. Kama onye ọ na ya egbuju, onye ọ na ya ebutu. He that pursues yesterday can never catch today or tomorrow. Remember, in all our sacrifices without obedience, they are nonsensical nonsense. Ekwukwa m ya ọzọ. O nwere onye mechara efe ọbịa n'ụwa abado nwoke aji izuzu o zuru anakpu ana. Ma assignment ma ife niile ị nwere imenụ ha ncha niile aba ana. Ọkwa mbọ onye nwaanyị gbachara agbacha ka anyị na-agba mbọ n'enu ya. Anyị na-agba mbọ n'enu nke agbara agba. All finished product ka anyị na market. Onye nwa bụ onye pay the supreme price. Ife ọsọrọ anyị na-eme ọ bụ na our righteousness akarịghọ nke ndị Pharisees otu enwe anyị si wee kwu exactly his full step. Ema na ya amafụkwa na eze enigwe anya no matter our sacrifices. Ka anyị rapụ na ime onwe anyị ikpe na Chukwu bụ onye kpọrọ mmadụ oku ya ekpe ya ikpe. Anyị baziri na-eme ife ọ dịka mmọnwụ ụmụazị ka a na-eti maka ijere na adị bụ ụzọ ada agba n'ofu ọgbọ. Ife anyị na-ekwu okwu ya kịta bụ okwu udo, okwu ịfụnanya ka a na-ebuga ife nọchiri ụzọ n'ebe anyị na-ejetere aka. Ma 7 demons so ọ sịkwa ya na ọ sịrị ya na a na-ehu anya ọkụ, ọ bụrụ ife ndị a ka anyị kwesịrị na-akọ n'ahụ. Maka ama m na mmadụ ya aka ibi ya n'ụwa mgbe nke onye dị ọ Chukwu na-ebu na mmadụ elu. Ilo na-asị erikazị mana o kwesịrị ime onye ya chụpụrụ gị ewu na ji echi. Tọwel ahụ iji eficha ahụ ọgwụcha na iji maka wee dee ya afa ebe iji wee ficha ike tata ka ihe eji wee ficha iru echi. Ịfụrụ ya enwere 3 spirit ya bụ inwe ike na-akọwapụta ọfụma ịma na idigo mature in the Lord. Number 1 bụ your spirit, number 2 demon, number 3 Holy Spirit. Inwe ha n'ike ịma mgbe mmụọ ịta kwuru okwu ekwesịkwere gị onye mama ya but it requires humility. Gị nwee nọ n'okpuru mmụọ nsọ ka o nwee ike na-agbaziri gị ịma agba mgbe ekwesị disivuru gị. Ozi a na-eziwe ebe o si metụ gị isi ebe a wee gbanwee. Abịago m n'ife gbasara brother Ebuka Obi na Fada Nwebe Joy. Biko Fada Nwebe Joy, achọrọ m ịyọ gị ayịyọ enwere a whole lot of videos ime gbusia iwe gị kwuo ife ikwugasịrị ma nke a ngosikwa na mbido ị na-ekwu na aya ebugide amụma wee dị tired. Biko ana m aya ozuziena ebe ọbụla o si ewute onye ana m aya ozuona. Enwere ofe ife doro m anya brother Ebuka Obi na-akpụ n'ọnụ oge ncha ebe a ka ọ nọ wee chinara onye ọbụla aka elu.
ebe a ka ọ nọ wee mark ya boundaries onye ọ na-kwesịghị ịnọrọ onwe ya ka nsi wee ghọta kedu ife dị ife ahụ. Ọ sị na ministry ya abụrụ Catholic ministry. Nyanwa bụ brother Ebuka Obi bụ a Catholic member and he will remain a Catholic till death. Anụgo m ya n'ọnya severally. Mana ministry ya is non-denominational ministries. Onye kwuru ife a o kekwa n'ikpe. Onye kwuru ụdị ife a ọ nọ ka onye si ga-abatazi na be ya o kpekwa n'ọnụ gị na ya na-abụ. Echerozi m na enwere Catholic priest, echere m na enwere Catholic body nwee ike ịjọji ya mebi maka status ọ dọbara na ministry ya. Ọ sị no non-denominational. In other words, o wezugago the ministry na the authority of the Catholic Church. Otu nsi wee ghọta mana nyanwa remains a Catholic and he has that right. Ife kwọta ada agbagọkwa agbagọ ọkwa ka nsi wee ghọta. Onye na-emezi accuse ma ọ na-ekwu na ọ dị possess ma ọ na o mere nke a n'uche m ọkwa encroachment of boundaries. Ama m na the highest disciplinary measure enwere as far as religious body is concerned na seminary. The highest disciplinary measures enwe asị na ana fada wait na ọ ya eche onye bata na ndị fada da anyụma mere na main road a na-azụnyeghị ya n'ime. So ndị fada na-enwe discipline mana ebe ife dị na wee kobe achịcha bụ mgbe Reverend Sister bịara talk down on brother Ebuka Obi. Eso wee correct sister o kwutere ya mana ọ talkụrụ down on him. Enwere onye obi ya na-eri nke ọjọọ. Hell was let loose. The media warrior ndị Zion wee keta sister wee bie ya ka yabas, which I corrected in my previous message. O kwesịrị ọkụ maka adeji error were correct error. Adeji ọkụ were emenyu ọkụ. On mmiri ka eji emenyu ọkụ ka anyị na-ayọ Chineke wisdom, knowledge and understanding. So sister bụ onye bụ ụzọ enwebeghị ihe onyonyo mfụrụ brother Ebuka kwuru against ndị echichi. Ebe a ka ife niile anọbido ọ dabazie anya ọkụ a na-efu elozia ma ndị members ma ndị Zionite ma ndị media Zionite. A whole loss were happening before now. Mana ife nna ayọ bụ let the ego perch and let the kite perch. Egbe beru ugo beru. Ụmụnne m, we are brethren. Enwere men of God were men from God dịka esi wee nwee born again Christians and the born against Christians. Kedu nke anyị fọlụ na ya? Biko every man of God na-alụ ọrụ ya na ntụziaka nke mmụọ nsọ. Enwezina time ị na-asa ndị na-criticize gị okwu. Gwakwuo ndị na-eso gị n'azụ ha atakozi na ndị mmadụ ekwuo na m ya. Anyị kwesịrị ịbụ the mirror ekwesị iji na-afụ onye nwe anyị. The mirror our Lord Jesus Christ ya dey reflecting ya. Maka ọ bụrụ na anyị na-symbolize sọsọ material things as the blessings of God, ịma na anyị enwe congregation of spiritual dwarfs. Ijere bụ nnukwu mmọnwụ ka anyị were na ya nwayọ maka mmọnwụ na bụ ụzọ ada eke ya ọgbọ. Ijere na ajị bụ ụzọ ada agba n'ofu ọgbọ ka anyị were na ya nwayọ chịkọọ ụmụ atụrụ enyere anyị. Maka aka na-azọ ife a na-azọ aka m asịsị wepụgodo ego na ministry maka ọ gift na-esekarị fruits ada ese. Kedu ife fruits ya ejikwa wee ese? Can we compete in love? Can we compete in joy, happiness of faith? Ife ebe a ka anyị kwesịrị na-ama n'aka. Onye ka nwee endurance, onye ka nwee love, onye ka nwee joy, onye ka nwee faithfulness. Ebe a ka anyị ada maka ọ bụrụkwa ife eji anya isi maka ọ Chukwu na-enye amara. Mana ine na-anya ịfụ na gift na-ese mebi onye ka agwọ ọrịa, onye ka eme deliverance, onye ka ebu amụma, onye ka mmadụ demons. Mana ọ bụrụ gift na-akpọje mmadụ enigwe, all fruits. No man of God will go to heaven maka na ọ na-ebu amụma, maka na ọ na-achụ ajọ mmụọ. No, ọ maka na ị nwere mkpụrụ nke mmụọ nsọ. Enweghị amamikpe megidere mkpụrụ nke mmụọ nsọ. Brother Ebuka Obi na-agba wing ya otu nsi wee fụ ya. Ana m ayọkwu ndị Reverend Sisters ma ndị okwu jọrọ unu butuo na ministry bụ subordinate to the main church. Maka ife niile a na-eko achịcha na ọtụtụ meseji ekwesịrị ọ na ministry ka a na-ezi ya. Maka enwe meseji imezi na Catholic Church or Anglican, Presbyterian, Methodist, enwe meseji imanzi. Mana ọ na independent ministry ka ụfọdụ ife ndị a na-eko achịcha. Mana emechi enume ana si na-echetakwa na anyị ncha niile bụ servants, anyị nọ n'okpuru one master. Maka alụcha ọlụ, every work must be tested by fire. Anyị na-akọreti onwe anyị na-akọreti in good manners. Onye jụ ịnụ ọgụ ya jụkwa ịrụ aka maka onye ọ na-akwa ha n'aka ọfụ n'ọgụ n'anya. Ọhịa na-asọ nkata epukwa n'elu. Ihe ọhụrụ dị wrong ga-adị eti ya strong. Ihe ọhụrụ na-apụta n'ịntanetị abụghịzi secret. Maka na osisi ọhụrụ afọrọ anya dị egbu ụgbọ. Fada Nwebe Joy, ana m ayọ ike igbutuo, biko gbujuo, butuo. Brother Ebuka Obi, ana m ayọ gị butuo. Ndị Reverend Sisters ma nke mere in the past, ana m ayọ ka unu butuo. Let the ego perch and let the kite perch. Ife o ji dị mkpa na anyị nwere mkpụrụ nke mmụọ nsọ nwekwazi onyinye nke mmụọ nsọ bụ na onyinye nke mmụọ nsọ mee gị dị famous. Ọ na-achọ iweta pride in you. Then the fruits of the Holy Spirit, humility will uproot to that pride.
ịfụrụ ya ị na-achọ inwe soro then mkpụrụ nke mmụọ nsọ ewepụta joy. Ị na-achọ inwe unfaithfulness mkpụrụ nke mmụọ nsọ ewepụta faithfulness. Ị na-achọ inwe impatience mkpụrụ nke mmụọ nsọ ewepụta patience. Ịfụrụ ife o ji dị mkpa mana inwezie sọsọ gift inwere fruits ịma na self control ama adịzi ya mana ichi lose control na the gifts of the Holy Spirit mkpụrụ nke mmụọ nsọ ewepụtakwazie control maka ebe a ka self control dị. So fruits the utmost important na inwe ya. We pray for it and we strive for it. Very very important. Maka okwu a gwara onwe anyị na period a ọ n'obi ka okwu ọjọọ na-ana mana ana m ayọ onye ruo nya chezọ nya fichaa maka okwu pụrụ n'ọnụ dị ka bullet pụrụ n'egbe. Once it goes out ọma ntị ya kwa azụ ganye n'oru ebe ọ na-eje. Anger is a partial madness. We have said a lot. So many converts are confused. Onye nne ji sọsọ ya dị eje ọgụ mkpugide. Ọ na-abịa egbu onye nne ji nna ka ya akpara n'obi ya. Once we are reading the scriptures na-eridikwa anyị nwa. Ị na-agụ akwụkwọ nsọ a na-agụ gị. Out of the abundance of the heart the mouth to speak it. Let us be careful. Anyị kwesịrị ịbụ bona fide Christians. Onye ọna na-afụ beyond human sight will understand this message. Our Lord Jesus Christ is the epitome of love and the paragon of humility. Ọ bụrụ ha na mmụọ nsọ ya ewere ọnọdụ n'ọgbakọ anyị ịma na anyị enwe serenity, anyị enwe absolute sanity and the tranquility. Ma mụ nwa na-ekwu ekwu I will watch well lest I fall because judgment will begin in the house of God. 1 Peter 4:17. Biko ka udo chianụ. Zisa n'ihe onyonyo aha m brother Paul Chigbo ka emesịa.